zụlite nwatakịrị a n'ụzọ ziri ezi, n'ụzọ ọ ga-abara uru wee bakwara onwe ya. Ọ na-ewe ọrụ dịka o si wee dị, n'ihi n'ime nwatakịrị ahụ jupụtara n'ụba bụ ihe a bụrụ ime nke nọ n'ime nke Chineke tinye n'ime ya, mere eji ewere ọkasị mma gị tinye n'ime maka ịdị mma gị nakwa ịdị mma nwatakịrị a n'otu aka na ịdị mma ọbụla n'obodo ebe nwatakịrị a ga-etolite wee baa uru. Otu a ka o si wee dị dịka o si wee dị, Chineke nwere ike bara ụba iji wee nwee mgbarụpụta ọrụ mgbanwe n'ime ndụ anyị, wee mee ka anyị bụrụ ndị ga-abụ ihe anyị kwụsịrị ịbụ na ndụ a. Taa dịka anyị na-aga n'igwe ozi nke onye mgbasa ozi ọma W.F Kumuyi na gizi anyị ga-anwapụta maka ike Chineke nke na-arụ ọrụ n'ime da n'ụzọ dị iche iche. Lee anya na Matiu isi 28 amaokwu nke 18 n'ihe onye nwaanyị na-ekwu, hụ ihe eze ndị eze na-ekwu, nụ ka onye nwaanyị n'onwe ya otu ọ dị ụnyaahụ ka ọ dị taa ka ọ dịkwa ruo mgbe ebighị ebi. Nụrụ ihe ọ na-agwa gị n'ụbọchị taa, gị nwa kpọmkwem ka ọ na-agwa okwu a banyere ike ya. Jizọs wee bịakwute ha wee gwa ha okwu sị, ewerewo ike niile, ike niile, ike niile, ike niile, ha niile kpamkpam, ike niile nke pụrụ igbo mkpa niile, ike niile iwezuga ugwu ọbụla, ike niile ịgwọ ụdị ọrịa ọbụla, ike niile ịla ike niile nke onye iro n'iyi, ike niile ka e were nye m n'aka n'eluigwe na n'elu ụwa. Ike niile dị na-enye n'ime Jizọs Kraịst. Kraịst onye nzọpụta anyị, Kraịst onye na-agwọ anyị ọrịa. Ọ na-abịakwute gị taa, ọ ga-egosipụta ike a n'ebe nọ. Asị m na ọ ga-egosipụta ike a n'ebe nọ na ndụ gị. Ụdị ike dị aṅaa? Ike nke gbaghara mmadụ mmehie, mee ka o nwere onwe ya. Ọ gwara ndị ahụ ka unu wee mara na ọkpara Chineke nwere ike n'ụwa ịgbaghara mmehie. O wee gwa nwoke ahụ arụ ya kpọnwụrụ akpọnwụ, bilie gawa ije. Taa ike a nọ n'ebe a. Ọ ga-agbaghara gị mmehie gị. Ọ ga-agbaghara ụdị ajọ omume ọbụla i mewuru na ndụ gị. Ike ịgbaghara mmehie n'ime ka mmadụ nwere onwe ya. Nke abụọ, ike nke zọpụta mmadụ, mee ka o nwee ike. O nwere ike ịzọpụta gị. O ji ike ime ka ị nwere onwe gị, nye gị nzọpụta. Ọ bụghị naanị na o nwere ike nke ọ ga-eji zọpụta gị, o nwere ike nke ọ ga-eji mee gị ka ị dị ike. Mgbe a zọpụtachara gị, ọ ga-eme gị ka ị dị ike, ka ị bụrụ akwa akwụrụ. Ị ga-eguzoro chịm, ị ga na-aga n'ihu bụrụ ọkpọka n'agbanyeghị ọnwụnwa na nnwale niile nke chọrọ ichigo ọnụ n'ala. Ọ ga-eme gị ka ị kwụrụ, n'ihi na o nwere ike nke zọpụta, mee ka mmadụ dị ike. Ọ bịa mere o jiri sị, ike niile ka e were nye m n'aka n'eluigwe ma n'elu ụwa. O nwekwara ike nke atọ, ịgwọ ọrịa n'ime gị ka ị dị ike ụbọchị niile nke ndụ gị. Ọ bụrụ na ọ dị ihe ọbụla na-ezughị oke dị n'ahụ gị, dịka iji maatụ ụkwụ gị ezughị oke, makwa na ihe iji anụ ntị adịkwaghị ebe ahụ, ma ọ bụ na akpa nwa adịkwaghị ebe ahụ, makwa na ọ dị akụkụ adịghị ọbụla nke lara ala, onye nwe anyị ga-eme ka ị nwere onwe gị, nyeghachi gị ha niile. Ị ga-ezu oke. Asị m taa na ị ga-ezu oke. Ọ ga-ewezuga ọrịa niile, ihe mgbu niile, nhụju anya niile na ndụ gị taa n'aha Jizọs. Ike nke ịgwọ ọrịa, ike nke ime ka ị nwere onwe gị. Ọ ga-emetụ ụbụrụ isi gị aka, ọ ga-emetụ obi gị aka, ọ ga-emetụkwa arụ gị aka, ọ ga-emetụ akụkụ ahụ gị niile aka. I wee zuo oke ka Chukwu siri chọọ n'aha Jizọs. Ọ kpọsa ya nye ụwa niile, kpọsa ya nye ndị ahụ, n'ike niile ka enyeworo m n'eluigwe ma n'elu ụwa. Ya onwe ya nwee ike niile ịnapụta. Ọzọkwa, nye gị ịchị isi. Ọ napụta gị, onyezie gị ịchị isi n'ebe ndị mmụọ ọjọọ
n'ike ọchịchịrị niile nọ, ike ịnapụta gị na mmaja na nhụju anya niile nke ike ọchịchịrị. Mgbe ọ napụtachara gị o wee kpazie gị mkpanaka iji achị. Onye ọbụla tie iche isi, ọ ga-enye gị iche isi ahụ n'aha Jizọs. Ọ bụrụ na ọ dị ihe ọbụla nke kere gị agbụ, ọ bụrụ na ọ dị makwa ụdị akparamagwa nke bụzi ọrịa owere ahụ gị, nkwe ya bụrụ nke a na-ese ese maọbụ nke a na-aṅụrụtụ aṅụrụtụ maọbụ ọgwụ ike, taa nwere onwe awụchago n'ebe nọ n'aha Jizọs. Lee onye ahụ nke kpọrọ oku ka anyị nọ n'iru ya, na ya onwe ya sịrị n'ike niile dị n'aka ya, ọ bụghị n'ihu ya ka anyị nọ. O wee sị na ọ ga-enye gị ike ahụ ị ga-eji merie ọrụ niile nke anụ arụ, ọlụ niile nke anụ arụ, ọlụ niile nke anụ ahụ gị, omume ọjọọ niile na ihe ụtọ nke ụwa, ihe ụtọ niile nke mmehie. Ike si n'eluigwe na-abịa, ọ ga-abịakwute gị taa. Ị ga-abụ onye mmeri. A sị m na o nwere onye n'ebe a ga-abụ onye mmeri. Ị ga-abụ onye mmeri n'ebe anụ arụ na ihe ụtọ nke ụwa dị n'aha Jizọs. O nwere ike itiji ịyagba niile. Chegodi echiche ịyagba nke dị na ndụ gị, agbụ nke dị na ndụ gị, ebe ọbụla esiri zie ya ezie, agwọrọ ya agwọ, achụrụ ya achụ, o si n'olulu ọkụ ala mmụọ, o wee na-achị gị ọnụ n'ala. Esi na n'otu a ka ọ dịrị m kemgbe. Taa a na-etiji ịyagba ahụ n'aha Jizọs. Ike nke iwezuga ugwu niile, ugwu ahụ nke guzo n'iru gị, nkume mkpọbi ukwu ahụ nke na-akwatu gị mgbe niile, ike nke eji ewezuga ugwu ahụ na nkume mkpọbi ukwu niile n'ụzọ gị, ọ ga-emerenụ gị ugbu a. Kedu ndị na-achọ ka o mee na ndụ ha? Ke ndị na-achọ ka o mezuo na ndụ ha? Ọ ga-abịa na mmezu n'ebe nọ taa n'aha Jizọs. Ike niile ka e nyeworo ya n'eluigwe na n'elu ụwa. Enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK Kwa Ụbọchị gị na Dọkịta Kumuyi. Gwa hụdata isi gị, mechie anya gị ugbu a. Onye nwaanyị chọrọ ịgbaghara gị mmehie gị, mmehie niile, ihe ọbụla zara mmehie imeworo na ndụ gị. Ọ chọrọ inye gị nwere onwe zuru oke, ịtọpụ na agbụ nye mkpụrụ obi gị, nye mmụọ gị, nye anụ arụ gị. Ebe ọbụla ị nọ, ọ bụrụ na ị chọrọ nwere onwe ahụ, ndụ ebighị ebi ahụ, nzọpụta ahụ, naanị welie aka gị elu si onye nwaanyị, anọ m ebe ahụ, ana m achọ ya, ọ na-agụ m agụụ, enwere m akpịrị ịkpọ nkụ maka mgbaghara mmehie, achọrọ m nzọpụta ahụ. Welie aka gị ahụ elu. Onye nwaanyị ga-enye gị udo nke mkpụrụ obi, ọ ga-enye gị ọṅụ nke nzọpụta, ọ ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ekele dịrị gị onye nwaanyị. Achọrọ m ikpere gị ekpere ugbu a. Chineke nke eluigwe, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Ị bụ Chineke nke nwere ịhụnanya, Chineke nke obi ebere. Isi na ị ga-egosi onye ọbụla obi ebere na onye ọbụla nke na-abịakwute gị, na ị gaghị ajụ ya, na ị gaghị achụpụ ya ma ọlị. Onye nwaanyị, lekwa ndị a niile ndị na-abịakwute gị n'otu n'otu na mmadụ niile. Onye nwaanyị, gbaghara onye ihu na onye azụ n'aha Jizọs. Hichapụ ihe niile banyere mmehie ha. Onye nwaanyị, ana m arịọ gị ka inye ha nwere onwe, na ha agaghị laghachi na mmehie ndị ahụ ọzọ n'aha Jizọs. Onye nwaanyị, ka amara Chineke ruo ka mmiri banye n'ime obi ha, gbanwee ndụ ha, ka nzọpụta si n'eluigwe rute ha aka, ka udo, ọṅụ nke ya na nzọpụta so wee bụrụ nke ha. Mee ka o zuo oke pụta ihe na ndụ ha n'aha Jizọs. Anyị arịọ n'aha Jizọs. Kelee Chineke, ọ bịawo na mmezu. Welie otu aka gị elu, bikwasị nke ọzọ na-arụ gị. Chineke nna, anyị na-ekele gị. Ị bụ Chineke nke nwere ịhụnanya, Chineke dị ebube, nke na-adịghị eme atụ agha. Onye nwaanyị Jizọs Kraịst, ị bụ onye nzọpụta, ị bụ onye na-agwọ ọrịa, ị bụ onye mgbapụta, ị bụ onye nnapụta. Onye nwaanyị, na m arịọ gị,
mmadụ niile nọ ebe a ugbu a ka ha nata ọgwụgwọ nsọ ha n'aha Jizọs. Nara ọgwụgwọ nsọ gị na nnapụta gị n'aha Jizọs. Nara ihe ịrịba ama gị n'aha Jizọs. Ihe nnwere onwe mgbapụta si n'eluigwe nye onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ka anya kpuru isi mepee, malite ịhụ ụzọ. Onye ngwọrọ bilie gawa ije. Ndị niile nwere mkpọrọ ndị ngwọrọ maọbụ ihe ọbụla ekere ha n'ụkwụ ha ji eje ije, onye nwe anyị na-emetụ gị aka. Guzoro, kwụrụ chịm, guzoro ka dimkpa, jebe ije n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị ogbu, mepeenụ ntị, mepeenụ ọnụ, malite ịnụ ihe, malite ikwu okwu. Onye nwe anyị mezuo ya. Ụdị ihe ịrịba ama ndị nke gị chọrọ, mezuo ya. Ka ihe ịrịba ama were ọnọdụ ebe niile, ma n'ebe a, ma n'obodo a niile, Afrịka niile, gabigakwara Afrịka n'aha Jizọs. Emezuo ya. Asị m na emezuo ya. Anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele unu maka isonye anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK Kwa Ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ na Kumuyi, onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu ihe na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ, na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ oyi nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọọ n'ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK Kwa Ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere. Ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.